ụfọdụ mmadụ taa achọghị ịgụ otu were gụọ abụọ kama na ha chọrọ isi n'ebe ha nọ mafee n'10 mana otu ihe m chọrọ ime ka ị mara bụ nke a ụwa were nhazi ka esi eme ya enwere usoro esi eme ihe n'ụwa n'iji nke a mee nkọwa nwaanyị ga-ebute afọ ime ọ ga-ebu afọ ime ahụ ruo ọnwa ole o kwesịrị iru a ga-amụ nwa ahụ a ga-eche ya ara nwa a ga-egbe igbe nwa a ga-eguzo ọtọ tupu wee gawa ije ọ ga-azọpụ njem nke mbụ ya tupu wee gbawa ọsọ ọ ga-ekwu ya eri ọnụ tupu ya ebido ikwute okwu nke mmadụ ga-aghọta otu a ka ọ ga-emegide tupu ya aghọ mmadụ a ga-akpọ mmadụ uche gị dịkwa ya na ụwa nwere usoro esi eme ihe Igbo Igbo ekele egbo pụtawa n'ezi n'ụmụ amadi na-echu